Ọ dị mma. Ndewonu. N'ụtụtụ a anyị ji okwu dị mkpa abịa, nke bụ Igbo language. Learn Igbo, my language. Na YouTube channel a anyị na-ewetara unu ihe dị mkpa na ihe ga-enye obi aṅụrị iji eme ka ndị Igbo anyị mara ọdịmkpa nọ n'asụsụ Igbo. Ọdịmkpa nọ n'asụsụ Igbo. Ọ dị ihe dị iche iche anyị chọrọ ka unu mara. Anyị bụ ndị Igbo ka anyị bilite kụziere ụmụ anyị ka esi asụ Igbo, n'ihi na ọtụtụ amazikwa ka esi asụ Igbo. O nwere otu ụmụ ị ga-ahụ ha sị amụrụ ha na mba ọzọ. My mother told me I'm Igbo. Ọ dịrọ mma. Ka m jụọ n'ụlọ, ọ ga-adị mma ndị mba ọzọ abịa kụziere anyị asụsụ anyị? Asụsụ anyị werezie ha anyị ga-eji ego azụta, anyị kwụọ ụgwọ ka a kụziere anyị ọka ya mụta. Chineke kwekwara ihe ọjọọ. Ka anyị ghara ikwe ka asụsụ Igbo anyị nwụọ. Biko ka anyị kwụsị ya, ka anyị kụziwara ụmụ anyị Igbo. Ana m ekwu okwu maka ndị Igbo. Ndị Igbo nọ n'ụwa niile, ebe mba dị iche iche, mba Amerịka, mba Europe, mba African countries ndị ọzọ. Biko ka anyị tete n'ụra kụziwara na ụmụ anyị ka esi asụ Igbo. Oyibo ọbụla ọ sọrọ kụziere. Ọwa Igbo Abịrịba, ọwa Igbo Ọhafịa, ọwa Igbo Owere, Igbo Mbaise, Igbo Enugu steeti, Igbo Anambra. Igbo bụ Igbo. Ha kpọrọ ha niile otu Igbo, mana anyị mana enwechara ụda na olu mba dị iche iche na asụsụ Igbo, mana ka anyị kụziere ya ụmụ anyị. Abụladị n'ime ha niile enwere nke a na-akpọ Igbo Nzube, nke ha kpara bekee Central Igbo. Biko ọ dị mkpa YouTube channel anyị ga-akụziri ụmụ anyị ka esi agụ Igbo, ka esi ede ya, ihe gbasara asụsụ Igbo. Dịka a na-amụkwa ihe ọmụmụ ndị ọzọ dị iche iche, anyị ga-amụkwa ihe dị iche iche na Igbo, ka ụmụ anyị mara ka esi ede na agụkwa Igbo, asụkwa ya, ka ndị mba ọzọ ghara ịbịa kụziwara anyị. Ka ụmụ anyị na-akụzi, ha nọ na mba Amerịka, ha na-asụ ya na-ede ya, ha hụ ebe edere ya, ha gụọ ya, ka ọ ghara iwe ihe a ga-asị na ha ma ka esi asụ, ha ma otu e ga-esi sụọ, ma otu e ga-esi gụọ, eji kpọwakwa ụgwọ onye ga-agụ. Chineke ekwekwara akpụ intapreta ụmụ anyị na ebe mba dị iche iche, mba dị elu, asụọ ya, ka anyị ghara ịga kwụwa ụgwọ, kwụfụsiwa ụgwọ sị anyị na-achọ intapreta. Ajụ anyị nọta obodo, anyị mara ihe anyị ga-asụ, agakwa na-ere anyị ere, anyị agakwa na-ere onwe anyị. Biko YouTube channel a ga-emeghe anyị anya ka anyị mara ọdịmkpa n'asụsụ Igbo anyị, n'ihi na asụsụ anyị alawakwana. Anyị ga-ekwe ka asụsụ anyị laa? Biko ụmụnne m, abụ m onye Igbo. As an Igbo, ka m kwukwa ya na bekee, it is very important we learn our Igbo language. Let us not allow it to die. Whether we are born in America, Europe, or any other African country, it is very, very important. Biko ka anyị bido sụwa nọ ya, ka anyị hụ ihe gbasara Igbo, ka anyị nwee nghọta, anyị nwee ọṅụ, ka anyị tinye uche na ya, n'ihi na ọ dị oke mkpa. Vidio m nke mbụ, aga m akụziri unu otu esi agụ mkpụrụ edemede, nke ama m ọtụtụ ndị a na-amụghị n'ala Igbo. Ha bịa ha sị, anyị amakwa Igbo, anyị ama otu esi agụ ya. Biko ọ nwekwara ọtụtụ ndị ha ma asụ mana ha ama agụ, mana YouTube channel anyị ga-akụziri ụmụ anyị otu esi asụ, otu esi ede ya. Ha hụkwanụ ihe ndapụta asị achọrọ onye ga-agụ, ọ ga-awụ ihe mgbagwoju anya ma ihe ga-esi ike. YouTube channel anyị ga-etinye aka, ọ ihe mmalite, ihe inye aka nyere ụmụ anyị, nyere okenye. Ịbụ okenye, ịbụ nwata amụrụ n'ala mba, ịbụ nwaanyị alụbata, ịbụ ụmụnne, ịbụ onye ọbụla site n'okenye ruo nwa ịbụ n'afọ, ugwu na ndịda. Biko ruo ori n'ikpe ekpere, ihe ọbụla ka anyị mụrụ otu esi asụ asụsụ anyị, mara ihe niile gbasara asụsụ anyị, ka ọ ghara inwe ihe anyị ga-ejekwa ụgwọ na-amụta. Unu nụrụ ya? Ọ dị mkpa ka anyị gaa n'ihu na ile maka na mkpụrụ edemede anyị kwuru okwu ya. Mkpụrụ edemede na ihe a ga-eji mkpụrụ edemede ndị a ebido, mkpụrụ okwu a ga-eji ha ebido, ma ọ bụ mkpụrụ okwu a ga-enwe ike ịhụta mkpụrụ edemede ndị a, ka a na-akpọ na bekee Igbo alphabet. Anyị dechaa, anyị ga-amụ otu esi ede ya.
enweta esi agụpụta ya so that ka ọ ghara ịwụ na mgbe ọbụla anyị hụrụ ha anyị aga-akọta n'ihe ọgwụ. Ụbọchị taa anyị ga-ede ya gụpụta ya ka anyị gaa n'ihu. Ọbụladị na o nwere vidio ndị ọzọ ga na-abata mana vidio m nke mbụ ụkpụrụ edemede ka anyị ga-eji wee bido. Enwere m ọtụtụ vidio nga na-ewebata na YouTube chanel a na ka anyị bido na nke a ka ọ dịbazie ka anyị gaa n'ihu, mana echefukwala ịpị subscription button ka anyị gaa n'ihu.